Ugwumba. Ogogogogogo, nza ya mbene mụ na chi m, aya mbene mụ na chi m, mba anya ọkwa akwa ka mụ na-ebere onwe m, akwa ejeghị adị adị na awa m na-awa, akwa Igbo ka mụ na-ebekwene. Igbo bụ Igbo n'orugo mgbe m ji ekwu okwu mmanwụ, n'orugo mgbe m ji etikwu mmanwụ isi, maka na eziokwu otego mewere dịka ife ya na-emezi m ife ọ ma ụtọ karịa ndị Igbo akarịzi. Anyị gbasara ka mkpụrụ ụkpaka, mewe omume ka mkpụrụ ụkpaka, ọkwa ajọ ife. Igbo bụ Igbo ka njukene. Onye jere mba anụ juru akpa, ndị ọ na-enye enyekwara ihe, ọkwa eziokwu. Ma onye jere mba gbara ọtọ nata ọka mma ka njụwa ajụwa. Igbo be anyị ka njukene. Igbo na eziokwu, ife dị mma na anya bụkwana nwanne. Ngwa, ka nke ọlụ na akụkọ ọda dị mma. Ogori nne nwaanyị tụcha ime oyi wekwa mkpụcha, maka na eziokwu ugwu nwaanyị ukwu akwa na-abụ ọma machie nta na nke ọma uru ibe mere eme. Ugwu nwaanyị na-akwanyere di ya, ọmara ukwu akwa na-abụ na agada ogewere onwe ya mara ya ma kọrọ na akụkọ. Ịmara nwaanyị agụrụ jere ọmụgwọ nwa ya na Legọs wee jeruwe n'ọbịa ọnwa na abụọ nnọcha kwadobe ịna o ruo ka ọ na-achọ ịna mmepe ebe a na-edobe akwa nefu anya mkpụcha wee karịa. Oyibo kpọrọ ya mini gown, mkpụcha pụ karịa karịa. Ọkpọ nwa ya, "Chinyere nwa m, eye m eji okwu mkpụcha wee na." Nwaanyị kpọrọ ya, "Nne, akwa ahụ ị na-atụ aka, ọkwa akwa agbọghọbịa na-eyiri di ya ma ọ nata, akwa eji eme agbọghọbịa." Ụnụ mụ ife nwaanyị agụrụ zara nwa ya. Ọkpọ ya, "Chinyere nwa m, shi ụka nna gị anaghị ajụ esiche na m akagwo mrụkwa moto na aka m ji eje Abụja." Ha ejibi ya. Ọnwụ na-egbu nkịta, ọ na-ekweni nkịta na isi nsị ka m mara amara. Igbo ka njukene ihe eri odogwu n'ezi. Nwaanyị binie ka ọ naba, jee n'ebe a na-edobe akwa, koro okwu mkpụcha tii na akpa nara onwe ya ejibeni ya nya ka o jere nataruo. Chi mbọsị akwa, chi mbọsị oye were hụo, ọ natara mbọsị oye, chi akwọkwuo ọsọ. Ụmụazị vụrụ ede edorie na ụkpa na ya ya agbakwa aka bịa ewere jevube ede vujuori ya ụkpa. Ọbazie ụnọ ka o jee wee kwado nke abụ o jere ka ọ kwado ọsaba ahụ wee sechaa wee yiwe mkpụcha. O buru ụzọ yikwasa shimi, shimi mova o were yikwasị ya mkpụcha. Mkpụcha bụ ebe nwa shimi gafere oke, o tie enya ejighị shimi eyi nke ma ọkpụrụ shimi wee dota chekwuchie na eji eyi abanto wee gbuchie odogwu wee kpuchie nya ma eseke mperi. Obinizie ka o jebe akwọ mbọchị ahụ igwe akwọ mere njaka binie aka vụrụ ụkpa wee do n'isi gekwe ntị. Mkpọcha bụ erughị n'ikpere ka o jere wee nie aka enu ọgbagbote na mpara nke ọ na-eje ahụ agụrụ ahụ igwe akwọ mere njaka ahụ dịtịrị ezi. Ogori nne nwaanyị bụ ya n'ụzọ ọkwụ ọja na ana m anụ nya m ibe. Ogori nwaanyị zu ya n'ụzọ, kpọọ ya, "Nne Chinyere, ọ bụ nke ịgbaji ọtọ wee jee abịa?" Ụnụmụ ife ọ na-aza ajọ ya nke ịgba ọtọ eje abịa. Ọsịba nwaanyị ibe m nne ya ha ghọta civilization na bịagwo Igbo civilization ka nna ya na omegbuo m ife ọkwa ya ka o ji ruo ahụ igwe akwọ mere njaka kebe powder kecha hụnatazie ka ọkpọkpọ ede ife a na-eyiri akwa wee gbaa n'ama. O nwere onye ala na-agba ogbu ọgaranya na agụrụ mgbe gboo. Ụnụ mana nwaanyị dị ọnụ ana be ndị ara ọkwa agbakwuru evuru ka njụọ ndị be anyị ka a na-ekwu ogbu ọgaranya na-eti anya ọ na-abịa ka akụmmiri igwe otinye ee nya aghọrọ be anyị ọba akpọ na ede akpọ ikwu ede ka ya jụọ ka a na-ekwu ete ka ka ọkwara nwaanyị dị ụtọ na ana nara ịda. Nwaanyị bụ gbọba ọkwa ọja na ana m anụ nwaanyị tiwe mkpu, "Onye ara warịa n'ime, onye ara warịa na ibe mo, onye ara ezuo n'ohi." Ndị nụrụ ka a na-eti onye ara ma ndị 2 by 2 maka ọba ahịa osisi, ndị bụ okpokpo abịa ka akụgbuo onye ara aka na-eru. Ọ bụrụ na ogbu ọgaranya ejere nke a na-eje eje, nwaanyị tigharịa mkpu. Igbo jukere na ife o tiriri na mkpu mgbe anyị na-ejere bịaruo. Ọ bụrụ na ara ite karịa na arọ mmiri ụtọ akịrị karịa nke ọka, nwaanyị tie na hafụzie na ife nwa bagwo, ife nwa bagwo. Igbo bụ Igbo na mkpụcha emegbuo m ife. Nwaanyị tụcha ime ya kwụsị mkpụcha ogbu ọja. Ndị Igbo ka m natabakene ka m were ka gbadobe maka na ọ na-abịa m n'isi, ọgba m n'uche, ọgba m n'ọnụ. Okwu dịbe echi, nya dịbe echi, ka nserebe okwu eserebe. Opurobios Igwe Ejenga. Ugwumba bụ Ugwumba.